Gwam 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 bụ agwụgwa nke ndị bekee na-akpọ riddles. Gwam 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 bụ otu n'ime atụmatụ okwu ndị Igbo ji anọrị oge. Anyị ga-enye ụfọdụ ọmụmaatụ ugbu a. Nke mbụ abụrụ gwa m ọgaranya ụkwụ aja, ọsọ ya bụrụ awọ, ọzọ abụrụ ọdala olulu ereghị ure, nkume maọbụ okwute, nkume maọbụ okwute. Ọzọ, gwa m okorobịa chị ụta agba ụzọ ụzọ, akpị. Oti nwata n'ihu nne ya, agụụ. Ihe jiri ikpere jezu ubi, ọgụ. Ihe na-echere gị mgba n'ụzọ nna gị, apịtị. Ihe buru nna ya ụzọ taa ọjị. Ihe buru nna ya ụzọ taa ọjị, mbọ aka. Nwa agbọghọ kụchara aka